ekelekwa m unu ka m si nọ na anyị gaba obere egwu a nke nwanne nwoke kụpụtara Flavor nke efere egwu a na-asị no one like you. Ama m dịka ị gbara egwu ahụ na ọ nwere ihe ndị ị ghọtara n'egwu ahụ ma pụtakwa ma nwekwa ihe ntụgharị uche n'egwu ahụ. Ọ ka bụkwa n'isi mbido TV ka mụ na gị nọ ugbu a. Ihe mma wee bụrụ oge amara, onye na-ewetara gị wee bụ MC Papi C Obiacho. Anyị nọ ndị ọ na-atụrụ uche na-ekwu ihe gbasara ndụ na akparamagwa ejiji nwa Chineke nọ ejiji were amara nwa Chineke. Na nkwugharịkwa ya ọzọ maka onye ara asị ihe ma o ji ekwu otu okwu ya na-ekwu nke ọzọ na-abata ya n'ọnụ. Ị na-aghọta? Enweghị ihe m ga-ekwu dị iche iche mgbe esi isiokwu a wee siokwu nkịta wee sị ejiji mmadụ ama ma ọ bụ nwa Chineke ka ọ bụghị nwa Chineke. Mụ ahụ dị Papi C wee sị mba, n'ụzọ nke ọzọ sikwa mana mba m ka abịago m kwuo n'ụzọ dị iche iche wee sị na ị bụrụ nwa Chineke ghere eghe ma ọ bụ ka ị ga-esi mata nwa Chineke tọrọ atọ ghere eghe bụ ịbịa lee ya anya na akparamagwa ya ka o si na-eme ka o si na-agba. Dịka m kwuru tupu anyị gaa obere ezumike na agba nke mbụ, a sị m na onye a ga-ebu ụzọ nabata Jizọs Kraịst dịka onye nwere nzọpụta ya. Imezie nke a ọ bezie eme ihe a na-akpọ ọrịa diet n'ime gị, bete na-egosi n'ahụ gị, na-egosi n'okwu ọnụ gị, na-egosi n'omume gị, na-egosisi n'ejiji gị. M wee sịkwa na ị chọrọ ịmata nwa Chineke dịka nwa afọ Igbo, were ego ranye ya n'aka. Were gịnị? Ego tinye ya n'aka. Ego dịka nwa afọ Igbo ga-eme nwa afọ Igbo amara ma ọ bụ nwa Chineke ghere eghe. Ọzọ na-egosikwa na onye Igbo bụ ezigbo nwa Chineke bụ mgbe ọ kpatara ego ahụ ọ nọsi okwukwe, nọsi ike n'okwukwe nke okwe na ikpe Chineke. Ụzọ ihe abụọ ahụ na-egosi ezigbo nwa Chineke dịka onye Igbo. Kedu ihe bụ okwu mgbazi ọnụ ma ọ bụ ndụmọdụ m ga-enye gị onye na-ekiri m, gị onye na-ege m ntị ugbu a? Ndụmọdụ m ga-enye wee bụrụ ọ bụghị onye ọbụla nke ịhụrụ n'ụzọ nke a na-akpọ ihe a na-akpọ tai n'olu ma ọ bụ yiri sut na-aga n'ụzọ ịkpọ ya nwa Chineke. Ọwụ mgbe ochie ka a na-akwụ onye ọrụ kootu akpọ ya pastọ. Ugbu a ụfọdụ ndị jizi ihe ndị a na-ebechi ụzọ ka ihe esi mata onye bụ nwa Chineke bụ gịnị? Site n'akparamagwa ya. Ọwụ site n'okwu ọnụ ya. Ọ gịnị? Site n'akparamagwa ya. Maka ndị ọzọ bụ soro okwu ọnụ m eso na gịnị? Omume m. Onye ọbụla nke na-ebi ndụ ka Kraịst bụ gịnị? Bụ nwa Chineke. Ihe a bụ ndụmọdụ m ga-enye. M na-achụkwa ajụjụ gị nwa Igbo onye na-eji ejiji were emegharị ndị mmadụ anya, ibi yiri kootu kpọọ tai na-aga nsọ ka ga-asị ịbụ nwa Chineke wee bụrụ agwọ ndụ nke dị n'ime ahịhịa ndụ. Ịbụ onye dị otu a wepụ aka egwe n'ofe tupu ọha aka mmadụ. Ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Oge m na-akụzi kwara pụọ kwara bịaghị echi. Biko ya bụ na ugbu a ka na-anọnyere anyị akwala mmakwara, gaa n'ọha ntakụkọ anyị dị iche iche, Facebook, Instagram, Twitter na ndị ọzọ. Ọzọ ihe ị ga-apị bụ @isimbido. I wee gee ihe niile m kwugoro ekwu na nke m kwuru taa. Oturoja na ụbọchị na-abịa abịa bụ echi, aga m awụchikwa bịakwa mụ na gị anọkọ anyị agba dịka m na-ekwu ọbịara bụ onye abịagbuna ya. Mgbe ọ ga-ala mkpukpu azụ apụla ya. Ọkazi anaghị eju akpa ekechi ọnụ.
ma tupu m ala n'ụbọchị nke taa tupu m akwara pụọ o nwere egwu anyị ga-eji wee gbara egwu wee bazie n'oge amara ọfụma wee bazie na lọncha into amara lọncha into amara ka m gwuo dịka nwanne m nwoke Chief Imo wee lọncha into amara egwu anyị ga-agba ugbu a ka a na-akpọ odogwu. Gịnị ka a na-akpọ ya? Odogwu. Onye kwupụtara nwa afọ Igbo a na-akpọ Buchi bụ onye eji ikpopu wee mara. Biko ka anyị gaa gbara ọnụna egwu ahụ dịka ị na-agba na-aghọtakwa ihe. Na-egwu ama otu a n'ụbọchị na-abịa bụ echi ya kụọ elekere nke 7 nke ụtụtụ ya wochie daalụ dịka ị na-eme nke a. Echefukwara aha m bụ MC The Baptist Obiato.